anyị na-esi nnọọ n'ụbọchị taa ọzọ ndị enyi anyị maka GCK Kumuyi. N'ụbọchị taa ọzọ anyị na-amalite ọzọ site n'okwu Chineke na obi ebere ike Chineke dị n'ike nke Chineke. Anyị na-agba gị ume ka isi ike sonyere anyị dịka ị ga-ege ntị n'okwu nke Chineke site n'oge nke Chineke, okwu nke Chineke si n'olileanya dị n'ime ya nke Kumuyi ga-ewetara anyị na mgbede a. N'ihi ya anyị na-ekwe gị ka ị gaa n'iru sonyere anyị dịka ị ga-ege ntị. Chineke gozie gị dịka ị ga-ege ntị n'ụbọchị taa, dịka anyị na-akpọsara gị maka okwu Chineke ka anyị ga-anụ bụ ike nke Chineke dị n'ọchịchọ nke okwu Chineke. Gaa n'iru gee ntị. Rube si ka ịdị mma ndị a niile Jizọs gwara okwu na nwoke a kpụrụ isi, onye nwe anyị wee kpụọ aja n'ala wee mechie anya ya wee sị, gaa saa na ọdọ mmiri Siloam, ị ga-ahụ ụzọ. Ọ dịghị mgbe ọ sịrị ama na akpụrụ isi wee sị ngaba, o nweghị onye o debe n'akụkụ m nke ga-edu m wee gaa n'ebe ahụ. Naanị na o rubere isi, na ọ bụ na o rube isi, ọgwụgwọ nsọ ga-abịa. Dịka ị na-erube isi n'abalị a, ị ga-adị mma. Mgbe anwa, lee nwoke a, nwoke dị ukwuu, onye nọ n'ogugo dị elu, aha ya bụ Neeman. Ọ na-awọ maka ike ọgwụgwọ nke onye dị n'ike nke onye ama Chineke nọ n'ala, wee gaa ebe ahụ. O ji mpako ya, o ji mfuli elu ya, ihe ọbụla ọ bụ, o ji nnupụ isi ya bụ ekwe nkụ ya wee gaa. Mgbe ọ bịa wee sị na ọ bụ na ọ ga-anabata ihe niile, ma enweghị ngozi dị n'ụzọ sara mbara, naanị n'ụzọ dị wawa nke nchegharị, nke ịdabe Chineke, ụzọ dị warawara nke iso onye nwe anyị Jizọs Kraịst, bụ nke na-eduba na ngozi. Baa na ngozi ụzọ adịwawara. N'abalị a m na-akpọ gị, ị chọrọ inwe Jizọs dịka onye ndu gị, dịka onye nzọpụta gị, dịka onye mgbapụta gị, na ị ga-eso ya ụzọ niile nke oge. Ọ dịghị aga n'ụzọ sara mbara, ọ na-aga n'ụzọ dị warawara, na-akpọ gị. Ị ga-enwe onye mgbapụta, onye nzọpụta, na onye na-agwọ ọrịa, na onye nnapụta. Ọ gaje ịga n'ụzọ dị warawara, ị ga-eso ya n'ụzọ dị warawara. Ngwa ngwa isetịpụ aka sị, ee, anọ m ebe a, m ga-eso Jizọs Kraịst bido ugbu a ruo njedebe. Ekpebigo m iso Jizọs. Ịlaghachi azụ adịghị, ịlaghachi azụ adịghị. Ndụ ebighị ebi ga-abịakwute gị ugbu a. Asịkpa nke a bụ mma ya apụ ike nke ọchịchị, wepụ ya na ndụ gị. Nrịarịa nke ụwa, nwayapụ ya na ndụ gị. Mmerụ niile nke ụwa, nwayapụ ha na ndụ gị. Yoku nke ekwensu, ịnyagba nke ụwa nke na-akpatu gị n'ala, ketuo gị, ga-eri nne na ndụ, iwepụ ndụ n'ime gị. Wepụ ya na ndụ gị, mayapụ ya na ndụ gị. Mụ na ana m amayapụ ya na ndụ m. Mụ onwe m na-ewezuga ya na ndụ m. Lee akwụkwọ Aịzaya isi iri atọ na abụọ. Binie, teta, ugbu a bụ mgbe ịrahụ ụra. Yikwasị ike nke Zayọn, yikwasị mma mma nke Jerusalem, obodo nsọ ahụ. Bido ugbu a, agaghị enwe ndị onye ga-abịakwute gị, ịbata na ndụ gị, n'ezinụlọ gị, na ahịa ị na-azụ, n'ọrụ ị na-arụ. Ọ dịghị mgbe ọ na a ga-abata n'ime gị bụ onye ebighị ugwu na ihe adịghị ọcha. Amaokwu nke abụọ, amaokwu nke abụọ. Mayapụ onwe gị n'aja. Ọ dị ka gasị mmadụ niile emehiego, adịghị erukwa otu Chineke, iwe dị n'ezie n'aja. Mgbe ahụ agwọ na ihe na-arịarịa na-akpụ gị n'elu, na-arịgo gị n'elu, na-arịtụ anwụ nke ụwa, na-arịgo gị n'elu. Ihe ọjọọ, udele nke ajọ ihe anwa na-abekwasị gị n'arụ. Ezi ihe niile na ndụ gị, agwọ ochie ahụ na-arị gị n'arụ niile, wee na-eme ihe n'afọ gị. Mana onye nwe wee sị n'oge
ihe ịrịba ama nke mgbanwe abịawo. Oge nke ike nke igosipụta ike abịawo. O wee sị, bilie, teta, mmahapụ onwe gị pụọ n'aja, bilie, anọdụ n'ala. Ị ga-anọdụ ala mgbe ma emesịa na mmalite dịka adaeze, dịka ọkpara eze. Tọpụ onwe gị n'ọnya nke olu gị, eke ihe a n'olu gị dịka ịnyagba, dịka ịbụ anụ a na-akpụgharị gị wee na-adụgharị gị ebe a na ebe ọzọ, na-adụgharị ugwu na ndịda, ozugo bụ na ozugo. N'abalị a ga-enwe ndụ ọfụ. N'abalị a enwe nnwere onwe ọfụ. N'abalị a enwe nnapụta ọfụ na ndụ gị n'aha Jizọs. Tọpụ onwe gị na agbụ nke onye dị n'olu gị, gị ada Zayọn adọta n'agha. Nwa Adam, ebughị oru ọzọ. Nwa m nwoke, ebu ụzọ onye adọta n'agha n'ọzọ. Oge nnapụta abịawo ugbu a. Oge nzọpụta abịawo ugbu a. Mmehie niile ọbụla nke ime na ndụ gị, Kraịst nọ ebe a iwepụ. Ọ ga-agbaghara gị ihe niile ndị a nke ekwensu jidere aka. Ebe onye mmehie, ikpe mara gị. Ebu ihe ọjọọ, ebe onye na-ekpere arụsị, ịbụ nke a bụrụ nke ọzọ. Mgbe na-ebo gị ebubo, taa ị nwere onwe gị. Onye ọbụla nke ga-akpọku aha onye nwe anyị, a ga-azọpụta ya. Nzọpụta abịawo. Onye na-enwe nzọpụta? Nzọpụta abịawo. Mgbaghara abịawo. N'inweta nzọpụta, nnwere onwe abịawo. Onye na-enwe nnwere onwe a? Ọ gị nwa. Asị m na ọ gị. Mwụpụ mmiri nke ngọzi nye gị. Nke a bụ ụbọchị nke nzọpụta gị. Dịka ị na-ewere aka gị elu, kwụrụ ọtọ n'ụkwụ gị, mba eso gị kpee ekpere. M ga-ekpere gị ekpere. Debe aka. Nna, n'aha Jizọs, nna ekele gị. Nke a bụ oge nke mwụpụ mmiri nke ngọzi, mmiri ozuzo nke ngọzi, nke mgbapụta. Wee sị, yọọ n'oge mmiri ozuzo ikpeazụ na ị ga-eme ka ugbo ọcha wụpụ mmiri nye onye ọbụla n'ihi nke onye nwe anyị. Ka ara ndị a niile nọ ebe a n'ebe nne igwe na-ekwu okwu na mkpokọta ọbụla nke na-anara nzọpụta gị ugbu a, nye ha nzọpụta n'aha Jizọs. Ọ bụ eziokwu, dụọ ọrụ a n'obi ha. Sachapụ mmehie ha niile. Wepụ ike nke mmehie na ndụ ha. Tijie ịnyagba nke mmehie pụọ na ndụ ha. Mee ka nzọpụta guzosi ike, mgbapụta, ndụ ebighị ebi n'obi onye ọ na n'ime ha. Onye nwe anyị emewo ya. Anyị nara ya. Daalụ onye nwe anyị. Anyị rịọrọ n'aha Jizọs. Amen. Amen. Emewo ya. Nna, ịbụ ezi Chineke. Ịbụ Chineke na-ahụ n'anya. Bụ Chineke obi ebere. Ịbụ Chineke nwere ike niile. N'ebe ị nọ, ihe niile kwere omume. Ime ka osimiri takọrọ. Ị ga-atakọrọ gbururu ọbara ahụ. Ime ka mgbidi Jeriko daa. Ihe ọ nazara aza ga-ada. Ha na-arụ ndị gị n'aha Jizọs. Ugbu a, m na-ezipụ ike nke onye nwe anyị nye ndụ gị. Nara ihe ịrịba ama gị n'aha Jizọs. Nara ọgwụgwọ nsọ gị n'aha Jizọs. Ihe ọtụtụ nke akpịrị olu, na-arụ ihe ọtụtụ na-arụ gị
pụta n'aha Jizọs. Onye ntịchi ihe ugbi na-ekpe ka inwe metụ ntị gị aka ugbu a, metụ ọnụ gị aka ugbu a, ire gị metụ ya aka ugbu a, nụ ihe kwuo okwu n'aha Jizọs. Anya kpuru ìsì, anya na-ahụ inyo inyo, ugbu a mmetụ aka onye nwe anyị dị n'anya gị anwa, ị ga-ahụ ụzọ. Dị ka anyị na-emepe anya anyị, ị ga-ahụ nke ọma n'aha Jizọs. Ọrịa adịghị ekwe ọgwụgwọ ọbụla, ọrịa kansa, ọnya afọ, ọgwụgwọ ọzịza, ọnya obi na aja ọcha, nsogbu dị iche iche na akụrụ na obi na ọkpụkpụ ma ọ n'ọnọdụ akpọbara gị, bụrụ nke a gwọrọ n'aha Jizọs. Ndị niile na-ejere ọnwụ ozi nke chọrọ iwepụ ndụ gị, ana m akagbu ha ugbu a. Ana m ewepụ ha ntaramahụhụ anwa n'aha Jizọs. Na-ekpe onye nwe nye ndị akụ ahụ kpọnwụ akpọnwụ, ndị nwe ọrịa mkpọnwụ ahụ na ha dara ngwọrọ n'ụzọ ọbụla, ana m ekpe ike gị ga-abịakwasị ha ugbu a. Binie jegharịa n'aha Jizọs. Onye nwe anyị na-ekpe ihe ọ na-bụ nsogbu, ihe ọ na-bụ ịma aka na ọrịa ya dị iche iche, metụ onye ọbụla aka ugbu a, n'aka nri, n'aka ekpe, n'etiti, n'azụ azụ, ebe niile ndị si n'igwe nzikọta ugwu na ọgbakọ ọbụla na steeti ọbụla na mba ọbụla, metụ ha niile aka, gwọọ ha ugbu a n'aha Jizọs. Mayapụ ọrịa niile nke ụwa pụọ na ndụ ha, mee ka ha zuo oke. Onye ọbụla mee ka ha zuo oke n'aha Jizọs. Daalụ onye nwe anyị, daalụ onye nwe anyị, emewo ya, emewo ya. Arịọrọ m n'aha Jizọs. Ekele dịrị Chineke ma gị nwa isonyere anyị na GCK nke ụbọchị niile. Chineke ebụrụ onye siri Kumuyi iwe na-echetara ya ọtụtụ dị iche iche ka dị na mkpụrụ obi gị na narọ ndụ gị. A na-asị gị dịka Chineke jiri onye nke Chineke gwara ngwa ọrụ ọtụtụ dị iche iche ga-erute ka mee ka ije njem okwukwe a nke ọma ruo na njedebe. Ya mere Chineke ga-eme gị ka ị bụrụ onye ga-ege ntị, ị ga n'iru na-esonyere anyị oge niile ka ị wee kọọ aka ọgbama dị iche iche ihe nke Chineke na-eme gaa n'iru mgbe okwukwe. N'ikpeazụ anyị ga-eche soro kerịta ọnwụ ya na mbilite n'ọnwụ nke anyị na Chineke si nwekọọ. Gaa n'iru sonyere nye anyị mgbe niile na GCK nke ụbọchị ndị ọzọ.